eze akpata menyi nna m eze akpata menyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma nịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ ige ntị gbọgbọgbọ ngwọ ị ga-anụ ka esi wee lee onye isi oche gbọgbọgbọ ngwọ ka a na-akpọ chairman gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma nịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ Adaeze ka di bịakatalụ gbọgbọgbọ ngwọ onye enu bịa gbọgbọgbọ ngwọ onye a na-ebịa ọjụ gbọgbọgbọ ngwọ anụ enu abịa gbọgbọgbọ ngwọ anụ a na-abịa ọjụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ o wee luo ofu mbọsị nna ya wee kpọọ ya gbọgbọgbọ ngwọ eze gbọgbọgbọ ngwọ kpọọ ya kpọọ nnie kpọọ nwee ndị ọzọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ wee sị ya kedu ife kpatara nụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ di nke izizi abịa eju nke igbo abịa eju nke ịta abịa eju nke na-abịa eju gbọgbọgbọ ngwọ ya chọkwa ụmụnne niile gbọgbọgbọ ngwọ na onye bi esoro juke na-ana nwaanyị adụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ ọ na-adịkwanụ mma nọkata gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ onye isi nwụnọ gbọgbọgbọ ngwọ ọ bụrụ nna kpọkọ nne kpọkọ ụmụaka gbọgbọgbọ ngwọ fa niile agbakọba nwee nzukọ gbọgbọgbọ ngwọ onye ọbụla ekwu ebe na-egbu
onye ọbụla Igbo maka na ọ na-amaka ebe a ka ụmụaka na onwe vazibe na-aghọta onwe va nne a na-aghọta nna na-aghọta ụmụaka ka va nwezili nzukọ ava nwere oge a ka adaeze jibe meghe ọnụ wee sị na onye ọbụla bụ onye ga-anụ ya ọ ga-akpụtaliri enyi ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na befe ahụ ka ya rigolo enu enyi anyị na-agagharị amarụkwe na ya bụ adaeze nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe eze na-ekpata onye nwambe eze na-ekpata onye naanị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-abata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-abata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngọ gbọgbọgbọ ngọ gbọgbọgbọ ngọ gbọgbọgbọ ngọ gbọgbọgbọ ngọ oge na-ekwu ife a niile mbe na onwe ya ejego okwu nya nwatakịrị nwa achụwa n'ụkwụ elu ala mbe na enyi bụ ezigbo anyị mbe wee kulie jebe na be enyi wee je ga-agwa enyi si ala eze ga-agbakwa n'ọfala eze ga-agba ọfala eze sikwu nyazie yi nọ nge ga-abụ onye isi oche enyi bụ esi mbe nyapụke n'ife ụkwụ ọzọ ọsịa na eze si ya je ga-ezie na ya ga-agba ọfala na nke ibe enyi ga-abụ onye isi oche ya na mbọsị ị ga-eme ya bụ ife na ya chọkwa ka m ga-achọ ya achọ nọ nke ga onye kwọra ndị ga-abịanụ ọjị enyi nwụrịchachachasịa maka na ọ na-achọburu ụzọ oge ezigbo elu na be eze nso ka ọ ma na ya ga-enwe ike ji okwu adaeze nụ nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ekpata onye nwambe isi na-ekpata onye na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ
enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ kava kparịsịsịara ya bụ nkata bụ mbe na enyi mbe wee naba gbọgbọgbọ ngwọ wee je ga-agwa m eze si ya na mbọsị ya ga-abịa okwu ada eze wee si ya nnukwu ibe adị ya kwuru ọsị ya nga ekwusikwana ya ike nga rapụ ya bịazịa ife enye ọfụrụ owelu ka chi mbọsị ya lụzie mbe wee jekwulu enyi tupu o jee na be enyi chi agbagonitasi igo anwụ ekesibego ike enyi si ya mbe kesi ka isi wela abịa kịta ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya lukwu ọ bụ na ya jere n'oge ka ekwana ibi na-eme mbe si agba nkịtị na va ga-ejesi ike enyi si ya ngwa nyakwado ka va jebe ejebe n'otegoli eli ụtụtụ ka ya yisi jikparịchachachasị ya na-echie ka ọ bịa mbe si ya na ọ bụrụ n'ije ka na-ejezi n'ụzọ enyi si mbe ya gasibe n'ike na afadem ejesikwa n'ike na fa gafa anọkwa n'ụzọ ebe nwee na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na ejepụtazi ya bụ ife enyi na fekwu mbe wee kpọọ enyi si na ọ ma na ụkwụ nke ya bụ enyi karịrị nke ogologo ọ gakọtara ya na-echetụ ya nwatịntị enyi wee kpọọ mbe si a ga na-echezukwa ya ga na-agazi ike mbe wee si enyi ya biko ka ya ligolu n'azụ ya nụ enyi wee si ya ga ligo n'azụ ya gị gasị ike ma ọsịsọ ligolu n'azụ ya ka fa jebe ọsịsọ mba magolu mee ụkwụ tịkọm ka ọ magolu n'azụ enyi o wee kpọọ enyi si anọfụgo na ukwu etoro ogologo nke ịmago na ya azụ nya bụ enyi biko ka e welu n'elili anyị achị n'aka wee kedo enyi n'onu ka mkpụrụ ya bụ na nye jide aka wee ligoro n'azụ enyi ka abụọ wee na-aga enyi si ya nke ị na-eme ngị ma ọsịsọ ka ba jebe ejebe n'oge na ba aga mbe wee were ụdọ ọnụ wee kedo enyi n'onu wee ligoro n'azụ enyi nọdụ ala aka na-akpụdebezi be m eze nso mbe wee wenye onu nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi enyi si anyị sị gịnị nwambe isi na ịkpata onye nwambe isi na ịkpata onye mbe si ya mba na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ
na-asị ma nịnya jebe enyi jebe enyi ọ dịgasị na-akpọta m enyi na-asị ma nịnya dube enyi jebe enyi ọ dịgasị na-akpọta m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ije gbogogogogo nke nye ga-abụ n'isi oche chairman gbọgbọgbọ eze mbe weluzie na be eze gbọgbọgbọ ngwọ wee were ụdọ n'oji n'aka wee eze n'aka si ana nke ji wee bịa ịnụ ada anyị nwaanyị gbọgbọgbọ ngwọ ya bụ ndị be anyị gbọgbọgbọ ngwọ unu ga-ama na oyimuduga m ozi na ife ya bụ ị na-edugakwa mmadụ ozi uche ihe dịkwu ya nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ịkpata onye nwambe isi na-ịkpata onye na-asị ma nị ya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nị ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi